eva ọnụ ha nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya odogbu nwoke ọ na-abụ onwe nnọọ ka briefman si hụ ya obi eme ya fiam obi amapụ ya cham no follow me laugh no try am no try am Okay. anwakwala ya anwa soro m chi ọchị n'ụtụtụ a one more time Clara nwoke ọcha kedu ebe ebu gị na keke ga yesterday morning Uche, I'm not in the mood this morning, please. aga m etinye gị na mood ị hụrụ n'ime udu ahụ aga m etinye gị n'ime udu ahụ kedu ebe ebu gị na keke ga yesterday morning I don't have your strength this morning. Uche, I got him for something dị mkpa now. Oh, the bad Clara, all the bad. You have to call the all the like, bad Uche. all the bad Uche, when you marry, at least to show you that I still, all the bad though, all the too bad. Uche, you go be Agbara gị eziokwu Clara nwoke ọcha iwe wurichara ji nwata were mpikpọ ya na agbịrịgba ọkpọ ihe ịwọ agbara gị eziokwu ya bụrụ gee ntị ya bụrụ na da yesterday morning ị nọ na keke eburu gị na-agbafe ị hụrụ mgba nkịtị ọ bụ ihe a na-akpọ respect eburu gị gbafee n'udo kedu kwanụ nke wụ na ịma na aga m adị jealous ịma na ọ ga-ewute m ozugbo ị hụrụ nka m ji ụkwụ abịa ọrụ da yesterday morning gị lakasịwa ka ọka uche tiwe ka onye nwe nri lọtrị ijikwa ahụ Uche, I told my driver it's like pick egi, but he was like na you mean late gaga. I have to call you to wave at you like Uche. You are pushing me to the wall, Uche, no now. You are pushing me to the wall. Agbara gị eziokwu. Baby, why are you getting angry? No. Gịnị mere na agaghị ewe iwe Clara? Why are you getting angry? Gịnị mere na agaghị ewe iwe? What is really eating you up? What is it? Ihe niile na-eat him up. Ma gị gbawo, ma brief man o, ma keke obu gị na ya, ha niile na-eat him up. Adara igom already. Ọ bụ dị na ha na-eri m up, adara igom. How do you know that muna nwoke nọ na onye akeke ahụ? That man dị no too short mo nwe ịhụ ya anya. Ama na ọ nọ ebe ahụ. Ama na ọ nọ ebe ahụ onye ma mi ji skate cover ya. Gị na-akọ. The man dị too short mo nwe ịhụ ya anya ama na ọ nọ ya. Uche mkparị na-akparị ya, ana m like kwa n'udo. Ebidokwala na mkparịwa brief man mụ na ya ga-eme n'ihe nọ. Brief man ya bụrụ na ị na-ege ntị n'ụtụtụ a ị tarala nke ị na-agaghị atanwu. Ị hụrụ na nke ikpeazụ a aga m afọ gị ka onugbu aga m eke iki gị ka ebe Palma na-agba bọọlụ aga m eke iki gị ka ebe Palma na-agba bọọlụ brief man ya bụrụ na ị na-ege m ntị ịgbawala m obi ọ bụ eziokwu na ikpe ego mana Uchenna Clever akpa m mọzụlụ aka akpa m ume akpa m azị obi don't touch me anwakwala nwa metụ m aka agbachakwa gị ya ichere na obi dị m ma kedu ka obi ga-esi adị m ma n'ụdị ole how will I be happy? I am sorry baby, please, sorry. Calm down, don't worry. Ọkwa ị ga-eme ha ya ọzọ? No, we not, thank you. Promise m. I promise you like ị ga-eji abacha arịọ m. Nsogbu ị ga-eji abacha arịọ m. Ọwụkwa ihe ọchị ị ga-eji abacha arịọ m. I will. Don't worry. Etinye ya azụ ndị nke a na-agba ọkụrụkụ. Ihe niile agba 35. Izila mole m ga-eji etinye ya azụ. How much will you buy for me? Brief man, ya bụrụ na ị na-ege ntị n'ụtụtụ a mụ na gị ga-emi. Don't worry, calm down. Kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele ọ dị egwu. Ụtụtụ ọma Igbo na-ege ntị Igbo mụrụ m n'Igbo dị Samton abụọla chulutu mere eji maka na arụ dịrị unu asị m ka Chineke gọzie unu n'ụbọchị nke taa ndewo nụ. O wee bụrụ ya mgba ka anyị jezie jekọọ n'ubi onye anyị bịara na nke ya gezie ntị. Onyeisiala Tinubu enye na ndị Super Falcons ala anyị $100,000 bụ $100,000 n'otu tụnye ha ugo ma nyekwa ha ụlọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Nigeria ka nọ na-adakpọ n'ihi ụbịam
enweghị nchekwa na ịkụ afọ n'ala ndị ama ama n'ala anyị kụrụ ka ọkammụta Pat Utomi kwuru. Anyị ga-amachi onye Naijiria ọbụla chọrọ ịbata n'ala anyị naanị maka ịmụ nwa iji hụ na nwa ya zara nwa afọ mba Amerịka ka mba Amerịka kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwaanyị ọwụ aha ya bụ Augustina Mowari ejirila mma magbuo ọyị ya nwoke bụ Michael Ikuedowoni na steeti Ondo ozu ya dọrọ n'ihi ebubo na ọyị ya nwoke ahụ na-agba n'ezi. Ndị obu egbe na-akpa mkpamkpa dị egwu n'okporo ụzọ si Ọkaigwe gawa Ụmụna egbuola onye DSS na steeti Imo ozu ya dọrọ ma merụọ ndị uwe ojii mmadụ 3 ndị ọzọ ahụ. Ego naira agbadakwuona n'ebe ego dọla dị. Ọ da ha na gbirigidim ka mgbidi Jericho n'ebe ego dọla dị dịka $1 bụzi 1,000 naira, narị naira 5 na naira 40, 1,540 naira maka $1 n'ahịa mgbanwerịta ego parallel market. Aka ọbụla otu pati APC wetara ka anyị ga-eji eso ha ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na n'ihe eji eziokwu eme achọghị m ile ya bụ amamaka nke ikpeazụ nke iko wafọkọnụ dị n'etiti ụmụ nwaanyị mba Morocco na ụmụ nwaanyị Naijiria maka na achọghị m inwe ọbara mgbali elu ka Tinubu kwuru. Ndị nrịanrịa na steeti Lagos etiela mkpugho n'ihi adịghị abịacha ọrụ ndị ọrụ ahụike dọkịnta na steeti ahụ ebe ka ọ dị. Ndị dọkịnta na steeti Lagos agaala mfanye aka n'ọkwa ịdọ aka na ntị ga-ewe ha abalị 3. Mbịakọta ọnụ n'ụdị coalition a na-ekwu okwu ya abụghị maka mụnwa Peter Obi ma ọ bụkwa na Rotimi Amaechi ka Atiku kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm klara na akwụkwọ akụkọ Vanguard. Uche ndị ihe Atiku na-achọ ịkọwa na ọ dị egwu na mbịakọta ọnụ n'ụdị coalition a na-ekwu okwu ya na ọ bụghị maka ya nwa Peter Obi ma ọ bụkwa na Rotimi Amaechi. Oke ka ezi aghọta m. Ọsọ bụ maka ndị Nigeria. No, for the interest of Nigerians. Ọ bụghị ndị maka ya nwa Peter Obi, Erufai, Rotimi Amaechi. No maka ọdịnamma ndị Nigeria. Ka anyị were ya dịka okwu onye ndọrọndọrọ ọchịchị. Maka na o teela arị na bidoro na ahụ ha na eji m ahụ ha na village m. Ma emega ha n'ime ntuli aka elu. Ọ kpụkịtawe ha na ntị. Ga-ịhụ ha. Ha wụọ motivational. Ụfọdụ n'ime ha na-arịcha elu ube. I'm telling you. Soludo mechara tie draft. Soludo mechara tụọ draft tụọ ya. Kemgbe ha tụchara draft win ọ tọla draft ọzọ. Ọ dị ego. A na-eso n'anya atọ ọka. Ọka na ube. Agwa ebe a na-agba bọọlụ asị mgba ka esoro anyị gbaa. Ka ikpe ewu nwa dị humble gọvanọ nwere obi umeala mana enwetara ala ọkwa ahụ. O nwere ala ka ha si nweta mmeri lee ha la Abuja. O nwere ala ka ha si nweta mmeri piam ha na-agbazi elu you know ọkwa ndị ndọrọndọrọ ọchịchị Nigeria. Ọwụnụ the more you look the less you see. Ha sị gị nọrọ nwanne gbawa, ha sị gị gbawa stay. Ha bụ aka ilu ka ha si ada n'ọnụ abụghị ka ha si eme gịnị ka ha si atọ. I will water you, I will fire you. A ga-ele onye nke nọ anọ kọọ ya ụwa ya na chi ya. Cherezie ka ha nwa batazie ka ị marazie na nwanna ị ga-aghọtazi na ekwensu tọrọ devil. Ama mee na aghọta mgbe ahụ ka ị ga-aghọtazi na o nwere ihe dị iche n'egbe na gịnị na egbe. Ime o nwere ọnọdụ mmadụ ga-adịkata ga-ese ka ị gbanwee ọnọdụ ịbazie n'ọnọdụ ọhụrụ ahụ gị sọ dị ka ọ bụ nke ochie ka mma ọ ka alaghachi na nke ochie ikekwe ọ ga-abụ ọnọdụ obodo anyị abụ Naijiria nọ n'ime ya.
maka na ịkpọ ọtụtụ ndị aka na ọ na-agwa gị sọ dị ka ọwụ ndị nke ochie ka dị mma eziokwu maka na ọgụ karịa ọgụ ndị agbajiri aka asịwa ndị agbajiri ọkpa ndonu am I communicating positively ndị nrịanrịa na steeti Lagos etiela mkpu n'ihi gịnị adịghị abịaja ọrụ ndị ọrụ ahụike dọkịta na steeti ahụ bịa n'ọgba zigizad uche ịma na asị ebe ihe abụọ na-alụ ọgụ n'ọba ahịhịa na ebe ahụ na-akpọrọ anụ ya ndị dọkịta ahụike na steeti Lagos agaala mfanye aka n'ọkwụ ke ndị na-anara ntaramahụhụ ya kwụọ ndị nrịanrịa niile ya adịghị ike onwe ndị na-ekwesịghị ịga mfanye aka n'ụkwụ ndị dọkịta ị hụrụ ndị ọrụ ahụike ndị ọrụ nchekwa no way makwa mmadụ ole ihe anaghị egbu ihe a ga-ele ndụ ha laa ya n'iyi ya bụrụ na ị geziri ntị nke ọma dịka anyị na-ewetara gị akụkọ ụwa na nkenke n'ụtụtụ a mgbe ọ kụrụ elekere 7 o nwere akụkọ m wetara ọha na eze bụ nke kwuru na ndị nọks na ndị na-awọ nwa n'ala anyị ha nwa tata ka ha ga-amalite mfanye aka n'ụkwụ ịdọ aka na ntị ga-ewe ha abalị 15 15 days. Chineke ekwekwala ihe ọjọọ. Gịnị bụ iwe ha? Mkpekọrịta dị n'etiti ha na Federal Ministry of Health ahaala ya mewe ihe ọzọ. Nye ha ego nke anyị kpa ha nke a n'ihi ya ha ga mfanye aka n'ụkwụ. Cheki na ndị ga-amụ nwa na this period of 15 days ha ga-aga ihe a. Ọ dị ego obodo Nigeria. Ka ọ dị onyeisiala Bola Tinubu anọrọ na n'ụbọchị ụnyaahụ kwuo na bọọlụ ndị Super Falcons ala anyị na ụmụ nwaanyị mba Morocco kụrụ na WAFCON final na ya nwe obi ekpeghị ya ile ya na nwunye ya na-esi nri na kitchen. Onyeisiala si nwunye ya na-esi nri na kitchen. Ọ nke shọkụrụ onye ọbụla sị your wife dey cook? She dey cook? That way very wife material. Exactly. Ya sị na ka ọ dị ya nwe obi ekpeghị ya ile amamaka ahụ maka na BP ya ka ọ hapụ ịgbago. Ka ọ hapụ ịgbago n'ọkwa nwunye ya onye hapụrụ ihe ọ na-esi na kitchen bịa kwagbanye ya bụ ihe ositụ ntakịrị ya ekiri kpe Chineke emebere ndị Falcons ala anyị ewinie thank God ihe oshiri n'ọka bọọlụ hụ Chineke Clara nweke ọcha inweta ego Tinubu nyere ndị a Chineke Jagaban ọ bụ onye mmesapụ aka exactly $100,000 each Chineke uche mgbe m hụrụ ihe ka to all the 24 players akpọga ya bụ WAFCON final $100,000 ọ bụghị naira ịgbarie ya n'ego naira 150 million naira. Achọkwa m ịnụ na aga ibi ego ka e nyere ndị niile ụmụ nwaanyị ndị Super Falcons nye ndị nlekọta ha £50,000 si jidegodeno eche na obiela onye isi ala sị aga m enye ụnụ 3 bedroom flats each gwerenụ aga m enye ụnụ ala kpa were national honors kpa nye ha n'ihi iwụrụ nwanne ikekwe nwere ka gị na otu onye si ụgba WAFCON na-asịrị leti ya sị ndị ara ya aza ọrụgodi 25 ya emeera gị na ego dị Clara ndị emeka igonu ya na ahụ nke adịghị na ego a ga-enye ha na WAFCON ha mabutere nke adịghị na ego a na-akpụ ha n'ụgwọ nke adịghị na nchọnchọ ego ndị ibọkọ ka Chineke ndị WAFCON loketi agị ka olekoti agị maka ihe ọwa ihe ọma dị mma ụmụ nwaanyị a dizavụkwara na ya ha dizavụrụ ya ya bụrụ na Clara na-akpa agba otu a akara m maka m ga-esi ama na ejighi ime n'oke you don't old to play there. No, now what they need is someone that can strike very well. Unless me game apply cook. Ime apply cook ewere gị na ndị ga-adị na-esiere ha nri. Nsogbu adị ome ka m chọọ wee kọntaktị ha gị ma apply onye cook ma laundry ka adị na-asara ha akwa. Ọ dị ike agwala mmadụ nwekọ ọcha Clara mba Amerịka amachiela ha onye ọbụla bụ onye Naijiria dị ime maọbụ nwunye gị dị ime ịbata n'ala ha ịbata na mba Amerịka maka na o nwere ndị na-aga mba Amerịka ka ha ga mụọ nwa ka nwa ha zawazie nwa afọ mba Amerịka mba Amerịka si ihe dị otu ahụ agaghị adịzi no way uche onye nwaanyị ọma otu na plan kwa na enwe ka ihe a na-aka ya agawa kekwana ya ga-emezi ya I don't know aka agaza n'ụmụ Naijiria chọrọ ka aza mba amachiela ya
ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ asị ọ bụ mkpụgharị ka eji ere nwambe anaghị anọ otu ebe azatacha ezi anaghị edosi ukwu etu ebe azatacha ezi ọ bụ ebula ya ebe a ahịla ya ebe a enwe ike zata ezi nwune ka ọ dị ka anyị jee nnọọ jee mee ka ị nọrọ ka kpọrọkpọtọ si wee gbaa n'ihu enyi na akwụkwọ akụkọ Daily Post. Gee ntị, otu pati XDP achụpụla El-Rufai n'otu pati ha ma chie ya ruo afọ 30 bụ 30 years bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na Tinubu ji ngụkọ asị for statistics enyeju ndị Naijiria afọ ka Peter Obi kwuru. Gọọmenti Naijiria ebugala ụgbọala eji awọ mgbọ na steeti Kebbi iji buo agha megide ọnọdụ enweghị nchekwa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na 2027 anaghị esiri nke ahụ agụgọ. Otu pati African Democratic Congress bụ ADC ga-anapụ Tinubu ọkwa ọchịchị ka ọ dị ndị otu pati ọzọ na-ama jijiji ka Atiku kwuru. Ọ bụ otu pati PDP ji ọdịnihu ndị Naijiria tụọ mgbere ahịa, ọ bụghị otu pati APC ka otu onye sotọ ntọala otu pati APC bụ Osita Okechukwu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ndị a na-enyo enyo ịbụ ndị na-achị na ma egbu ha na mmadụ abụọ na mwakpo ọhụrụ ha wakporo steeti Benue. Ndị ọkpa egbe bandit na ndị bi n'obodo Yanshuni nke kansụl ime obodo Bakori nke steeti Katsina ọkara ego ụtụ tax nde naira 7.5 7.5 million naira n'ime ego ụtụ tax dị nde naira 15 15 million naira ndị ọkpa egbe bandit a gwara ha sị kwụọ. Ndị agha ala anyị agbagbuola ndị ọkpa egbe bandit 45 na steeti Niger ozu ha yasara bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na otu nwoke ọwụ adọjirila si ike n'ala nwụọ dịka ọ na-adọ ụgbọala ya ejichiri ejichi na steeti Ogun. Otu pati APC na steeti Lagos anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde mee ngagharị iwe n'ụlọ nzukọ omeiwu steeti Lagos na-achọ ka achụpụ onye isi oche otu pati APC na steeti Lagos bụ Pastọ Cornelius Ojelabi. Otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC enweghị ikike ijichi akwụkwọ onye ọkwọ ụgbọala bụ drivers license ma ọ bụkwa n'ụgbọala ndị mmadụ ka ụlọ ikpe mkpegharị ala anyị bụ Apikọt kwuru bụ akụkọ na-ada gbamgbam n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ya bụrụ na ịmụ nwa mere ka unu ji chọọ ịbata na mba anyị iji hụ na nwa unu zara ụmụ afọ mba Amerịka, anyị ga-ajụ inye unu visa ka mba Amerịka gbara ndị Naijiria. Peter Obi agaghị ahụcha ebe a na-echi ọzọ gawa ebe a na-arụ agụ. Ọ gaghị ahụcha otu pati African Democratic Congress bụ ADC bịa haa ya gaghachiwa otu pati gaghachiwa n'otu pati PDP ka otu pati ADC dọrọ aka na ntị. Tinubu etunyela ndị Super Falcons ala anyị ugo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na
puku ndị mmadụ esila n'otu pati ADC, otu pati APC nakwa otu Labour Party wụbanye jam n'otu pati PDP na kansụl ime obodo Otukpọ nke steeti Benue. Peter Obi nọ n'ụzọ ugbu a na-alọghachi n'otu pati PDP iji hụ na enyere ya akwụkwọ tiketi ịzọ ọkwa onyeisiala Naịjirịa ka Modu Sheriff kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ọnụ ọhụrụ ime nrụrụ aka na ntụliaka elu, ma a na-akpachapụ ya anya o nwere ike itinye ala anyị bụ Naịjirịa n'ọgba aghara ka Hakim Baba Ahmed kwuru. Aka chiburu steeti Adamawa bụ Umaru Jibrila bụ onye ọtụtụ ndị ma dịka Bindo esonyerela otu pati African Democratic Congress bụ ADC. Anụ ukwu bụ hippopotamus gbaghere ụzọ na steeti Adamawa awakpola obodo ndị e nwere na ya bụ steeti Adamawa, gbuo otu onye, ozu ya dọrọ, bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwaanyị ọwụ ejirila aka ya tọrọ onwe ya na steeti Delta dị ka o emefuchara ego dị nde naira 3.6 3.6 million naira na agbamakwụkwọ ya. Ndị ọrụ ugbo n'ala anyị bụ Naịjirịa akụsuola Tinubu maka ịkwado ka a na-esi na mba ndị ọzọ ebubata osikapa na ọka. Bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm tim cham klara na akwụkwọ akụkọ Daily Post. Uche ọ dị egwu. Ọhụrụ mbụ a na-esi na obodo anya bugo ọka mba ndị ọzọ, mana amaghịzi m ka a ga-esizi ugbu a the reverse arụziele the case na a ga-esisi mba ọzọ bubatara anyị osikapa na ọka. Uche bụrụ uche nke m si esiwa mba ọzọ bubatawa ya. Gee ntị, uche bụrụ uche nke m nwa si esi mba ọzọ mee gịnị bubatawa ya. Why? Gee ntị, ị hụrụ obodo anyị abụ Naịjirịa, mgbe ụfọdụ anyị nwa bụ nsogbu onwe anyị. Gaa n'ọtụtụ ahịa dịgasị iche iche e nwere n'Owerri, move around, ị ga-ahụ na onye hụrụ n'ahịa n'ụbọchị Tuesday ị gaghị ahụ ya n'ahịa n'ụbọchị Wednesday. Onye na-ere azụ maọbụ onye na-ere ihe ndị ọzọ. Ama m na aghọta. Ọ bụ onye bịa taa asị mgba ha taa bịa echi, abịala taa bịa echi. Kedu ihe mere eji eme ya otu ahụ? Ka e nwee ike na-erepụ ahịa ọsọ ihe ọbụla agbara ndị mmadụ eme gịnị eweta. Ihe ọbụla agbara ndị mmadụ eweta, maka na na-ere azụ, Clara na-ere azụ, dị ije anyị na-ere azụ. Ịmakwa ihe ị na-akọ. Enwere m ike iji 5 naira wepụ nke m iji hụ na erere m gịnị ọsọ. Clara hụ na ewepụla m 5 naira, o nwere ike wepụ 10 naira iji hụ na o mere gịnị o rere ọsọ. Ihe a ka a kụziere anyị na commerce na ọ bụ ihe a na-akpọ gịnị competition. Uche ịhụnanya ihe ahụ awụ ihe megazi n'ala anyị ugbu a ka a ga-esi eme ya bụ ihe. Ị mana ya bụ nri a na-esi na mba ndị ọzọ ebubata emetụla ka ọbụladị ego eji azụta osikapa bụ rice adalatatụ. O nwere mgbe rice chụchara 100,000 otu akpa, mana ọ dalatatụla. Ị hụrụ obodo anyị abụ Naịjirịa, ụfọdụ n'ime anyị dị wicked, mkpuo wicked over ya na o nwere ihe dị ka over wicked. Ụfọdụ n'ime anyị dị gịnị over wicked. Mgbe ahụ ị ga-ahụkwa ndị gara were rice bujuo na sụtọ ha lee ka rice meme ha na-ajụ price. O nwere alaka ha ya aka ebe ahụ, ị ga-azụrịrị ya na price ahụ ha gbara gị. Gị na-ajụsi onye a na-etinye dị price ọhụrụ a ọ gara ahịa na nso a? No, ọwa na-echi ndị mmadụ ọnụ n'ala n'afọ steeti ha. Emepe bọda bubata nri ka price daa. Ndị Naịjirịa eme na gịnị ataala ha ahụhụ. Ọkwa agbawala ya ọkpọ na a na-esi na mba ndị ọzọ ebubata nri. Agbawala ha ọkpọ. Ya bụrụ na Dangote apụtaghị, NNPC ọ ga-ekpe ka price daa? Ka anyị were ire anyị gụọ eze anyị ọnụ na-aghọta. Ma ha nwa jụrụ competition, ha ihe ọbụla ga-awọrọ ha competition ajụrụ ya ajụ, maka na ha achọghị ịbịarewa n'ọnụ ego dị nta. Never, achọghị ya. Mere m ji say I hope with these few points of mine
a convince go nge nwaada nwoke ọcha Clara ihe mere nji sị na ọ dị mma isi na mba ndị ọzọ ebubata nri. Thank you so much. You're welcome. Panel of judges, distinguished ladies and gentlemen, I rest my case. Thank you. Uche otu nwaanyị ọwa agala jiri aka ya nnọọ tọrọ onwe ya na steeti Delta. Gomefuchakwara ya ego 3.6 million naira na agbamakwụkwọ ya. Na agbamakwụkwọ ya. Na wetin dey vex akwanụ. N'oge ji aga tọrọ n'onwe. Ya tọrọ onwe ya. Ego a ga-akwụ akwa akarịala nọ na. Ị chọrọ ime ndị mmadụ impress. Mana ịbazie na alụmdi na nwunye ga-edi depressed. You know? Now, wow. My wedding will be one in town. It will be like that of Ruby Ojiaka. It will be like that of Ruby Ojiaka. Menungia aka ge hana. Gena Ruby Ojiaka owo. Asinga okpa ha nwanyị ka ọ na-akọkwasa ya di ya. You know? Now, wow. Gena alakasi. Na alakasi. I want us to do it this way. Achọrọ ka eme mkwa ndị ga-abịa ihe my cosmate ha ga-abịacha ya. Cynthia ga-abịa. Cynthia ga-esi Lagos na-abịa. Cynthia ga-abịa ga-efe gị ihe ruo 15,000. Are you getting? Cynthia ga-abịa the way bịa le available more to the around kpere ya. My people will come. Achọrọ m ndị nọ classy. I want it this way. I want it this way. Onye na-anwa ntị ihe ache ide echiche na ọtụrụ bụ ime ọ ga-eji amụ amụ. Ịmaghị ma ga-akọnata gị n'ụlọ nna gị ma ị na-atụghị ime. What is your problem? You know, ihe ndị a ga-consider cha. Onye na-ekwu ihe a amaghị ka esi nri. Onye na-ekwu ihe enweghị ezigbo agwa. Ya na di ya bi n'ụlọ erentị ọ naghị akakuleti dị ka a ga-esi akpọ gịnị ụgwọ ụlọ. Obi rụtụkwara aka ya o medekwa ya o maka na ọtụtụ n'ime ha ga-emefuchakwa ego niile ahụ mee marriage ahụ mee niile at the end of the day 2 months 3 months marriage crash ya after all the ashebi people spend money do who you might impress gbacha ya kọpụ ndị ga refund ndị ego ha ahụ you will refund them spend the ego chi far place bịara gị ya gị bịa 2-3 months 6 months bịa na-eji aka gị atọrọ onwe gị polisi kpọpụta ya ọ ga-akwụ 3.5 million ahụ o ji mee wedding ji eze ka mgbada ọkwa anya laikichala ya na social media ya eko 3.5 dịara onye ga-akpụ ya o nwere ihe gbasara m onye ga-akpụ ya onye ga-akpụ ya ụfọdụ ga-anọ na-ezuzu sign off nwaanyị ga-akpa gị isi wo ihuru oke demand gbawa ahụ my guy run my guy run ọ ga-akpụ gị isi ọ ga-egbu gị egbo ị ga-adị nnọọ ndụ si n'ụwa pụọ ị na-aga gị na-atamu ngolu apụtacha gị I don't want to lower it ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee nwụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si emenye aga m abịa n'ọgụ nyetụ nwaada nwoke ọcha Clara aka n'olu anyị abịa mezie ka ị nụrụ ya bụ isiokwu anyị ga-adọ vam n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ imekwala ngagharị luxury paint oh yes, this one na ogbonge product wey different from the rest. We dey talk about high quality paint with
Chirekene ị ka n'ebe ahụ nwoke ọma. Anọ m ya. Ka ikwuola ya na Peter Obi ya nwa the most qualified ọkwa ya iwere tiketi ndị otu pati ADC azọkwa onyeisiala Nigeria. Mana ị chere na a ga-enyenwu ya tiketi ahụ ebe ọ bụ na El-Rufai, Atiku na Rotimi Amaechi sokwa na coalition a na-ekwu okwu ya? Ọ bụrụ ihe m ji agwa gị sị na ọ ya nwa wu the most qualified person. Flag the flag of ADC. He's the most qualified. So forget about Atiku, El-Rufai and Amaechi. Peter Obi wụkwa n'oke mmanwụ. So ọ ya nwa kwesịrị iji flag the flag of ADC. So forget about Sheriff na-ekwu. PDP, onwede ebe PDP ji asị ada. Ọkwa ndị mmadụ sire na PDP na-agbaba n'ime ADC. So ahụtara m Peter Obi dịka onye tozuru oke iji ADC wee zọọ President Federal Republic of Nigeria. And ọ ga-enwe nire na ebe ọbụla ọ nọ ka ị nọ. Thank you. Felix Nwozu ya gaziere gị nọ Felix gaa n'ihu na WhatsApp anyị Clara. N'ozi nke a si n'aka ejike ogbonna si amakpuru edere izombe zibata ozi ya n'ụtụtụ ọma uche Clara na ndị Eco FM na Eco FM with the best radio station na ala anyị bụ Nigeria. Osu uche na o chekwara na Peter Obi emekata n'ụwa ka gbupụcha asụ bịalụ ha kwa ya we ka agachi n'otu pati PDP. I do have a great day, full stop. Ọ dị egwu ka anyị kpụ nke ahụ n'ọnụ amụrụ onye na mba nnọọ ezibata ozi ya so ụtụtụ ọma uche na Clara o si World Bank ọ sị na ọ kwadoro ihe ahụ aka chiburu steeti Borno kwuru na Peter Obi alaghachie n'otu pati PDP ma ọ bụkwa n'otu Labour Party maka na ADC a na-ekwu okwu coalition na-asịkwala ọsị hụ na ndị agaghị enye ya tiketi ebe ọ bụ na Atiku dị ebe ahụ. Mana uche umidikwa n'okwu onye akwụrụ mana Atiku awọla full member of ADC amami na ghọta mana Peter Obi ịma ghọta ọ ka ha ngekwara nje balance mana Atiku awọla full bonify amami ghọtara Bonne dị ya Bonne nọ ya fire kwa osokwa either fire or fight it depends angle ebe ị chọrọ ịga. Okay but Igbo mụrụ m na ghọtara ebe m chọrọ ịga. Ha ghọtara ghọta fee. Thank you. Ị bọọla chi Ibolachi Uchenna Clever nwa grandma ya zụziri nke ọma. Ya gaziere gị na Clara nwaanyị kacha ibe ya mma ekelekwala m go. Ụtụtụ ọma onye na-anụli ya wụ Prince Chidozie Nwere. Esikwana m were na-akpọ. Nke bụ eziokwu wụ ọwụrụ obodo chọrọ ọganihu. Ọ pati ma ọwụkwanụ pati chọrọ ọganihu na-emekwe n'ihe dịka otu ihe kwesịrị ịdị ọ Peter Obi ka a ga-enye that ticket. Ọ bụrụ na ha chọrọ n'eziokwu ịchụpụ Tinubu ebe ahụ imekwene ka akwa ndị Naijiria na-ebe bịa n'isi njedebe ọ Peter Obi ka a ga-enye ya mana ihe o ji ewute m ugbu a ha ga-agakwa ugbu a lekwasị anya ego fọmfọju akpa ofu nkwa m na-ekwe ha nwa anwanye onye ọbụla na-awụhụ Peter Obi that ticket asambodo ihe niile ahụ ịhụrụ nọ na ADC ọtụtụ n'ime ha ga-agba ọsọ overnight ọnkwa m kwere ha chezie ebe ọbụla Peter Obi ga-etinye isi n'ihi na anyị makwa na onye nwe onye kama na ọwụ INEC na judiciary na-emezi anyị ka anyị oyife anyị azụ emezi anyị ka ọ bụ na anyị amaghị onye nwe onye na Naịjirịa anyị ma onye nwe onye isiokwu m owu ha biko dododo pati ahụ mara ihe dị mma ha mara na ha ihe a mere ịba n'oche ọchịchị Naịjirịa ha were ihe ahụ hapụga ego nye ya Peter Obi ọkamụkwa Prince Chiedozie Ọmụmere unu anwụchila ka ndị ọzọ tikwe n'ọnụ. Ndewo Prince Chiedozie Ọmụmere wee bụrụ ya Chino Osueke ọsọ uche Ali na aṅụrị ka mụ Abdullahi ọsọ na abụọla n'okwu a nwoke a kwuru ọka bụkwa speculation we know na ọka wakwa akụkọ sịrị tụrụ mgbe o mere ya gaziere gị ka ọ dịkwa n'ụtụtụ anwụna m ozi gị Prince Tochi na-atụ ka egbosi ọgba akụ ọtụ odogwu na redio na nwada nwoke ọcha Clara ụtụtụ ọma nọ n'okwu adara Clara aka chiburu steeti Borno kwuru
maka Peter Obi ịbịaghachi n'otu pati PDP ịzọ ọkwa onye isi ala na ọ bụ nke eziokwu nwere ike ịnọ n'ime ya maka na ọ na-ahụ na pati ADC na-achọ ịwọgbu Peter Obi site n'ụzọ ayaramee ya ka ewere ụzọ ayaramee ya otu anyị Atiku tiketi ọ dị ebe gaa n'ihu nye aka nwaanyị ọma. N'ozi nke si n'aka injinia Frank Uju Ebelebe si Amawụsa Douglas ibata ozi ya n'ụtụtụ a ụtụtụ ọma ndị di na nwunye kacha di na nwunye ndị ọzọ mma na steeti Imo. Ọ sị na o kwenyeghị na ihe ahụ okwu ahụ Ali Modu Sheriff kwuru na-aghọta na ịhụrụ afọ 2025 anyị nọ n'ime ya wụ mgbe mmadụ ga-abịa nnọọ bịa sị uche ọ dịkwanụ ka m hụrụ gị n'anya uche m dịkwa ebe ị nọ ịghọtago ya hụkwa DJ Bo ya sị uche m dịkwa ebe ị nọ ịghọtago ya na-eme ya mara ma nke m ga-ama na 2026 wụ kpọmkwem nke onye ndọrọndọrọ ọchịchị ga-abịa apụta nnọsi hụrụ pati a ka m na-esonyere na-aghọta na ya mere ndị mmadụ ị na-aghọta na ha ihe ọbụla ga-abịa mmedo abịa nnọọ bụrụ igwe ji ekwu okwu pụta kwume this and that n'ụlọ legbuo ya anya ị na-aghọta na onye ọbụla ga-abịa nnọọ okwu ugbu Naijiria mee ihe ka ọ dị ugbu a na ọzọ dịka ibe ya na-enwekwanụ pati ọbụla Peter Obi sonyere na ka ọ dị ugbu a ọ sị ka Chineke mezie okwu ndewo wee bụrụ ya ka ọ dị ahụ na m ozi gị Ifeanyị Ejimnke onye si obi akpọ egbe ma ọ sị na ocheghị na Peter Obi laghachi na pati PDP ugbu ọ na-ocheghị na ọ ga-alaghachi n'otu pati PDP ugbu a ọ na-anyụ ka ọkụ ọkachasị ugbu a Wike ka nwere ọnụ na pati ahụ na ocheghị na ọ bụ ihe dị mma ọsọ bụrụ ma ADC ajụ inye ya tiketi iji zọọ ọkwa onye isi ala n'afọ 2027 na ọ ga-aka mma na ọ chọrọ pati ọzọ na-enweghị esemokwu n'ime ha were zọọ ọkwa onye isi ala afọ 2027 n'ihi na ebe ọbụla ọ gara ụmụafọ Naijiria bụ ndị chọrọ ọdịnamma obodo anyị abụ Naijiria ga-esokwa ya n'azụ. Uche onye adịghị ya njọ Uche bụ akpa onye ọbụla anya nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ịhụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya nwune na WhatsApp anyị ebelebe egbogo British agbago German akụkọ ya ka nkọ ọwụ na WhatsApp na Facebook ọkwa ya ozi etoelu ibe ya elu mana ọ bụ nwayọ nwayọ ka eji aracha ofe dị ọkụ ịbọọla chi Uchenna Clever na Clara ndewo ụbọchị ọma nọ ndewo onye nọ na n'ụlọ bụ chiburu igolokego nwa nọba ya bụ Mbaise ndewo Uchenna enwe ife m chọrọ ịgwa gị maka nwanne m nwaanyị biko enyezila nsogbu ife m chọrọ ịgwa gị biko ọ dị ego thank you ya gaziere gị ndị ihe ọnụ okwu akpụ n'ọnụ n'ụtụtụ a gbapụ ya ọsọ ọ bụrụ na ile anya ọ bụrụ na ị nwere ike ịlọta okwu mkwuru mgbe a na-ekwu okwu koleshọn a cha na ọ bụ na-enye gị Peter Obi tiketi na date pati agaghị aga n'ihu ozugbo Obi banyere na dis pati a na-akpọ ADC Atiku kedapụ ya ma echi na Rufai pati akwụkwọ na date ADC ife ji ukwe ba because of Peter Obi mana mechige Chineke ekene na Peter Obi bụ a man of sense so nkwa m chọrọ ikwe bụ ọ bụ na Peter Obi ọ bụ na-enye Peter Obi tiketi na ADC and obugo banyere PDP I am telling you that the Obi must win the election 2027 ma ife na gwa Obi bụ ya mụrụ anya n'ike mere anyị 2023 agaghị emekwa ọzọ dịrị unu dịkwara gị nụ nwoke ọma enyi ọha n'ozi nke a si n'aka Dadije osi ọgba ka ọ si okwu ahụ ọmịadị na ya ọkwa ị na-aghọta na ọ ga-akwa n'eziokwu na agaghị enye Peter Obi tiketi otu pati ADC obi siri gị ike Dadije ọ si n'ihi ya Peter Obi ọkwa Peter Obi na ya gbagharịwa chọwa alternative ụzọ ọzọ n'afọ 2027 na-abịa bịa ọ na-ekele ndị Super Falcons ala anya maka isi n'azụ Dadije ama m ihe isi n'azụ na-afọra gị nke gị na isi behind ndị nke bụ behind kwana behind ke jinye goal Falcons ha si from behind from 2 goals down atụgharịa ya bụrụ 3-2
ya behind okwu gị. Okay, eche m ọnọma behind. Ọ dị egwu. Gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka Ikenna Ibe, ọsụtụtụ ọma Ochman na Clara. Malaysia moto si Poli. Ọsị Ochman o ji aka na ọwụ ihe ọ na-echewe ihe na-achị ime. Maka na ihe o ji ekwu ihe ahụ Peter Obi or nothing. Ma ọ wụkwanụ ya na ya ga-enwe ihe ndị oyibo na-akpọ gịnị heavy revolution. Na a ga-enwe ya o. Nsogbu. Ahụla m nke gị Mimi Priska ọ sị ndị ọma na eko na ọ na-ekele anyị abụọ. Ya gaziere gị Mimi. Ya bụ ozi gị ahụ ada akwala klara n'ụtụtụ a nke a kụchapụla gbalị akpọghachi. Ọ na-ebe ahụ. Hello. Ụtụtụ ọma. Biko ọwụ obere onye ụwa nne ya. M na-akpọ Echibindegwu na-akpọ. Ihe m na-ekwu nke ugbu na Peter Obi. Naijiria hachiela onwe ha. Gba ha na ndị Igbo aga-aba ebe ahụ. Ebe a gwara ndị Igbo na ha ga-aba ebe ahụ. Ọ ihe mere onye ọwụla ji wụbajucha na the same party Peter Obi nọ. So ihe m na-ekwu kemewo Peter Obi na onwe kemewo ya jeju n'ọdụ. Because agaghị enyepu ya ihu. Thank you. Ndewo ya gaziere gị. Ọ sị ekwute ndị Igbo ya ji majedu. Okay, na-aghọta. Stop, make you no cry again. Ọ dị egwu. Na Facebook anyị n'ozi nke si n'aka Ifeanyị Dominic ọ sị ụtụtụ ọma Uche na Clara na ihe ọma bụ na Peter Obi ya kpachapụ anya na ka ọ dị ọhụrụ ihe mere ji anaghị m ekwe ka Clara zuo ike na Clara mara mma o. Clara lee onye krọsha ọ na-akọrọshịkwa gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma. Ozi nke si n'aka Kingsley Chimamkpa ọsụtụtụ ọma Och na Clara Osuche na Clara ọ na-ewichite anyị ọ na-agara anyị ọfọ ogologo ndụ. Ọ sị ọkwara ma ya nwa na Peter Obi na-enwe ebe o ji azị egaji na ọ gaga zuo ike. Kingsley ọ dị egwu nke a bụkwa gịnị uchere obi ya. Ị bọọla chi ye. Ị bọọla chi Uchenna na Clara. Ndewo. Ọ chifonye ji ahụ na-ekwu. Uchenna. The same man wey wear white shirt and dirty singlet must get body odor. Ịmanye kwa akụkọ gị ya. Ndị ADC ya chọrọ iji Peter Obi n'otu moto ha. Ha n'otuchazie moto ha eru na praịmarị na-eji ya chụpụ Peter Obi. Ọ damụna yọnyọm kirikiri n'Imo steeti na ndị ADC. Ime ihe ewu pati ndị kebụrụ ndị rijeti ndị chọga power at all means. Ma Peter Obi adịghị desperate in power. Ayọm na-ayọ Peter Obi. Ịhụ na PDP agbaala empty. Onweghị onye ọ ga-awụ ya na ya. Ndị niile n'ebe ahụ onwe ka okwu siri ike. Ya if not Wike na girigiri ya alụmasị ya ji nwayọọ kpọọ Wike ka ya na ya kwuo okwu. Maka na otu PDP shiri gbaa empty Peter Obi laghachi Peter Obi ga-adị free nwee election ya win ya election ya bet ya wụrụ na this ADC ndị keketa orie ya na broda ọwọkụ ADC ga-adị water than ADC. Ndewo. Ya gaziere gị. Wee bụrụ ya ngwanye aka na Facebook anyị nwaanyị ọma. N'ozi nke si n'aka Ukechukwu Living News ọ sị Uche na Clara na ọ dịkwa in love with anya abụọ. You mean proof onye ya prove it. Ọ sị Uche ọkwa onye ọha ji egbe ma ọ kansụl ime obodo ọha ji egbe nọkwa. Ọ dị egwu. N'ozi nke sikwa n'aka Kasarachi Blessing ọ sị Peter Obi wụchala onye ama onye ukwu na onye nta ama ọgwụla the only one. Ndewo. O wee bụrụ ya ka ọ dịkwa n'ụtụtụ ahụ na ozi gị Wisdom Ashiegbu ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara
ọ sị ka ụbọchị taa mara anyị mma ọ sị uche ebe ọbụla ọ sọrọ Peter Obi ya gaa na anyị kwe ya n'azụ na Clara ihe ọbụla ọ sọrọ gị na shọtman emewa ị ga-abịarịrị ọha ajọ egbe ma thank you so much. ọha ji ndị ọma ma kpọrọ ya ga ebe a na-ama elo nkwọ Clara adọwa nkwọ amamela wata okiri da nkwọ ya Clara na-adọ ọdọ ya 3 days akpụ aka apụta mana ya bụrụ maka iriju afọ Clara ga-eriju afọ ya bụrụ maka hospitality ọ gịnị ka a na-akọ ha ji ga-enye gị ya bọkọbọkọ ọha ji ndị ọma obodo Chineke gọziri mmanụ na ezo ka mmiri ya gazie. This one announcement. No be announcement na just to paint. Oh, you painted a picture ebe asị ga-abịa. Ebe asị. Ọ dị ego. Ebe ọlachi ye. Odogwu na redio. Ya gaziere gị nwoke agụ. Clara. Ụtụtụ ọma. Ọtụtụ ọma ị ga-agarịla ya. Ọ dị ego. Afọ ga-esi na ụtọ mmanụ amakpọ garị n'ofe. Ya, ọ ga-elezi gị anya, a gaziele nna abụọ. Ndewo. Onye niile na-ekwugosi taa nwoke agụrụ ọfịs dụrụ ọkụ na-ere 1. Ana m asị Peter Obi ama m na onye ọbụla elekwasịla ya anya elebe ọ ga-aba na pati ọ ga-aba ebe o ji aba 5 minutes anyị ma na onye ọnwụ ọ na-eji ike atụ ihe ya o ji eji bren ndị Igbo arụ ọrụ ya. Biko ana m ayọ ya asa onye Igbo ya saa anya ya mmiri mara ebe ọ ga-aba nwere ga disappoint ya na tiketi ya gaziela nnọọ. Ndewo ya gaziere gị nọ nwoke ọmenyo ha Ovuta Adaobi ọsọ ụtụtụ ọma uche na Clara n'ihụrụ Sheriff ọwụ onye egwuregwu ijoka ka ọwọ na Peter Obi agaghị anwa ya anwa lọghachie n'otu pati PDP gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka Michael si Oji mana ọwụ onye ọlụ ọ si udo dịrị anyị ọ si uche na n'afọ ọ si afọ 2027 Peter Obi nwoke tozuru etozu onye ọwụla ama n'ala anya wụkwanụ onye nwere ike ịpụta kwuo okwu ma ọ banye pati ọwụla ọ banyere na ndị mmadụ ga-ekworo owu ka ijiji soro ya ị na-aghọta ọ si Naijiria ya ezu ezu soro ya bụ nwa amadi bụ Peter Obi na 2027 ya bịa na-ekwukwa na Clara na ụmụ nwaanyị ibe m nọ nnọọ na-aga na-enweta ego ma na-esogharị uche it is well. If you see road, show me. Clara, what I will make it. I never make them. You don't see, and I say make I no follow you. Make I say other women. This Falcon, Garagwa Falcon. Now learn how to put ego. My name is Harege. So at this junction, I go find my way. You go what? You go what? Enwere future. Always open a gym, ego man. Enwere future. Kanga chota nego. Enwere future. Believe on the future. Make I go find money. I go help you. Clara, enwere future. Enwere future. I don't say you get future, but may I go hustle for the money. I go help you. No hustle. Everything go soon solve. Everything go soon solve. Diego. N'ozi nke si n'aka Benjamin Festus si Umogoma ose Bolachi Uche na Clara na Peter Obi ya nwa the most qualified person enwere na ADC. Ọkwa na-aghọta na gọvanọ steeti Imo ya biko nyere ha aka rụzie ụzọ Umogoma. Ọkwa nke ahụ anyị ji anya anyị hụ detịtara apụ ka ọwụ ụlọ niile mara mma juru n'Umogoma agba ọma ndị Umogoma nnabata ọma ha ewere ụzọ ọjọọ mebiere ha obodo ihe mkpakara adụ n'ezinụzọ nke ahụ ọnwa ụzọ gọọmenti steeti Imo kwesịrị ịrụ taa na echi ọ bụ ụzọ Umogoma ọ bụ ụzọ Umogoma ndị atala ahụhụ ọ pụtadịrị na gọọmenti steeti Imo anaghị anụ dị mkpu anyị na-eti ka ogene ndị Umogoma ataala gịnị ahụhụ ahụsigo ha anya nke a bụkwa ihe a kọrọ anya anyị ji anya otu ahụ ya gịnị korokoro biko nọ eji m n'aka na ozi eziri anwụrụ ọkụ eruola igbe ntị ndị na-achị steeti Imo mara na ihe unu ga-eme gbasara nke a ọ dị oke mkpa Ada nwoke ọcha Clara ngwanụ ebe a ka anyị ga-achịkọrọta ya na nke ụtụtụ a onye ahụrụ taa ka ahụ ya echi eji n'aka na ịlọghachi na mgbede ị ga-akọwara m ebe ebughị na keke
gawa yesterday Uche, morning. hapụkwa n'ihe a, shebi I will not. I don't beg you now. I don't forget. I don't beg Belụsọ m ị ga-azụtara m abacha ahụ na azụ nkụrụnkụrụ you. ahụ. No problem. Ọkwa ị ga-azụta ya. M zụtachara gị sef, I go do. You go do what? Ị ga-eso m eri ya. Onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwa na were nchu n'oge na-adịghị anya anyị na ndị ọbịa ga-anọrị maka na ka ọ dị nọrọkwa ebe ahụ ime na ngagharị n'ụtụtụ ta ndị ọnụ nụrụ olu ha bụ mụ nwa na onwe m Uchenna Clever ọnụ ha nakwa Ada Nwokocha Clara. anyị wee na-asị ka ụtụtụ taa bụ Tuesday Orie gaa n'ihu na amara gị ma ndewo. FM 107, the freshest